Don't you take him out? Let keep it here before what they never here before the Kawara Yabaga. I remember Time you, it's my home, I eat a of my. It's my man, all week, I'm the jack or wine for the. Don't come here next time to stop my life. Come on, how will I make it back up and you have? Yes, sir. The way for another girl, Lazo. The way for another girl, as the London making a noise there. Bia, Otele, Sada. I like it when I'm so Maka. Lazo. Otele, Sada. It's ready. Eh. Don't know. Say what a leg here, Jay. Yani essay passport and essay complete. Eh. What is it complete? Yeah, what a phone. I told what about. Okay. Oh, my God. I let him go home, Maka. Let him have a As in the compound. But I was a haja begging so. Eh, and they cannot shoot us some now, but I balam my room. Massy room, I call her Jabberag, so give and get one so Maka. It therefore, As I'm 39, I got to man. 1986, that is 39 years. 9 years. A little bit. I home with you. I got your mom. A gown who dear Banna. Amen. Our Macande no Budoy, but when her house on so. Chineke the new thing, and all your Budoy Bogal. And they call up the other reject and I can make interview from na. Omo Krop and dear not Budoy, but when our Macan also we are Roshi when I had na. Amen. Dosso. Jay say, He said, me water. say, The way coming on Allah. Therefore, Teba cotton reflection. I won't have a about again when not to make interview. Kuroto. The way coming on and again, Kuroto, gay last man, I do. The shed dog. Oh, we are one. Well, back a new cookie. The work again, huh? The wheel. no, you know what I can do. Hello, Taka. All I expect of you. Abaji. All bound to home. Ah? All bound to home. Let him in on a straight off my but he gets led daily enamo. Very well. Okay. Aha. What can you do? No, yeah. A more long one. Ba. Okay. A move and what can buy who run Ba. Legging another had endo. I wanna. Child. Donna. It was father's daughter. Yes. What can I get you about the Waka handcuff? A mommy hit the Waka handcuff. Handcuff for get the Lakaga. Sorry, sir. Handcuff for get the Lakaga. Sorry, sir. No, sir. What Paka de Fagan? When I can get the Rotunga. Why a bear? Oh, yeah, Omoma. Oru East. A bear Noru East. Imo State. A J pants.
I won't bubble. Emariation. Very well. Kebish down and I. Over there. One yard on outside the Magan and Paget before Hannah, what makes you what to make Wegu. Oh, Don't take yeah. be here. And when Dara be with Dinuna. I'm a Hundara, but I won't family. And when they cannot get through. Let's Uber Club and the Iron Prum. Wajai Barana, one. Allah, never on a family. Walk or Jataga, Kawomaka, Oh, would drink my water. Hejataga, Eh, Otele, Umudi Manata. It is what she, sir? it is what he, Mba, it dialogue with Macamo, sir? it dialogue who need Hiamo. Mba. I got me no shafia. Umwoko leke trala ko Hana Tage Kogenata. Haratam. Ole, I got me go shahonu. Oteleros are they say, I got me go shafu. Hakanko. Eh, Hana Wagan Jata again and Anagotaliha. Hala say hala lumalu. Papa Muhammad. Then Otele, Bahu Baza, you to a lolo. Is that bad Otele? Eh, mana, would you get water? Or sige Lara again, Laos, what get Hara. Okay, I have your year before we can go to Laria. Ejimala, Ejimala, Ejimala. Yama, who is a Piloto gave you no Kakata, Piloto, again, no Kakata. Up on there, I like him. Ah, Eh, Ide Ibra. no, I do my bra. But they were them names. Ele kwata dia chile ka magoko. Ija ka ku yo to wo te list. La nya ma kwa tom no se here. Blanca wara ka akwa go to o wo te list. Oh, anyway. Sorry. O ma ki beji po age gba ha sa me cha no na abia. O ma ki beji po age. Ino kwa dia ha na po ge si abe cha no na abia. I'm sorry. Sorry. Oh, my. Mommy, I got the most of that for it. Bishop, good afternoon. Eke ukwado ye. Yambo ge bianga. Ha? Yes, sir. Maga wonye Yoruba. Ba mam wonye Igbo n'Abia State. Elekwa nke kwara ihu ndere ga agbo. Maga wonye Yoruba. Ba o mam wonye Igbo. Eleghị ihu gị ji ye ihu onye jere agbo. Asom that touch here. Ngwa ga se otu ihu gị de bịa bịa. Kebishna no yana. Abia State. Ikaka da ono. Ede afola. 23. Mpaga wonye Yoruba. Mba, pam wonye Igbo. Dewe ihu ko onye Igbo gbaga mbọ. Dewe ihu ko Igbo gbaga mbọ. Ka were ihu faka maka onye Yoruba rere agbo. Really. Dewe phone ge bilia to ge lazo.
Lazo. The woku no ka tilapia fish. Tanwa. Chineke kwela ihe ọjọọ. Ihe ọdịda oji adọghị. Mba. Gịnị kụkọtakwara n'ụgwọ ụkwụ ọnụ? Etiti ụkwụ gị ọ na-emepe emepe. Atis. Attention. Atis. Makwụkwụ gị jere egwu. Okay, makwụkwụ gị jere egwu. Eso jere egwu. Okay, ahụ na m ga ụkwụ gị isi. Ya were fonu gị. Ahụ na m ebe problem ụkwụ gị ashị nna. Ụkwụ egwu. Resemblance in human form. Courtesy of makwụkwụ. Okay. Aha. Adugo. Irekodo here make ma block oge here. Okay, sir. Irekodo ya block oge here. Bana me record. Adugo nya. Ugochukwu. Adugo Ugochukwu. Nwata nwanyị kwara ihu agbo ndị Yoruba. Nna gị na nne gị ha dị ndụ? Ha dị ndụ. Akwụ ịma na ihe ọbụla emere ebe a n'abalị akwụkwọ ngawa n'iru? Gaa n'iru. Ka ebe isi na-anọnyere anyị? Echi m Abia steeti. Ebe na-abịa? Ụmụahịa. Iwu onye ebe? Abụ m onye Abia steeti. Ebe na-abịa? Arochukwu. Ebe na-Arochukwu? Ebe na-Arochukwu? Aro Atani. Gịnị ka ị na-eme? Na-ere akwa ụmụ nwoke. Nne gị na nna gị ara gbala ha mbụ? Mba. Ara ọ na-agba gị? Mba. Ị ji atamu? Mba. Ị treatela infection mbụ? No, sir. Ị ji akpa aja Otele? Ị meela nwaanyị na nwaanyị mbụ ma na dormitory ma na university ma na secondary school ma na primary? Mgbe owebe nke mmiri. Ị nwere vibrator? Sa owebe nke mmiri before. Ewu virgin? Yes, sir. Okay, ewu virgin. Virgin ma nri eshi? Yes, sir. Ụmụfu mkpụrụ nwanyị. To ama m only. Okay, only daughter? Yes, sir. Okay, mana ihe anyị mere ebe a ga-aba n'ihu akwụkwọ dum. M gawa n'iru mewe interview a. Gawa n'iru. Genotype oge? AS. Blood group oge? AB+. Kemgbe iwu virgin ọjọọ agụghị?
Mba. Ọ na-agụ gị? Mba. Ị na-anụ ụtọ Otele na-agụ gị? Mba o. Congrats. Ihe mbụ gị bịa ebe a? Yes, sir. Ewe kamera n'ala gị bili ọtọ gị lasị kpupu ihe ahụ ikpu n'isi. Ewe kamera n'ala bili ọtọ lasị. Lazụ! Ụkwụ gị ka eyikwere n'ụkwụ eji ama fensị. Ha? Ha? N'ọwa otu ụkwụ gị dị, ije ete elu. Ije ete elu, enwe mgbe ị na-ete elu. Mgbe m nọ na village, m ji na-ete elu, ada aghọ mango. Oke iji ete elu. Ọka ahụrụ m ya n'ụkwụ gị, ụkwụ gị yiri ụkwụ onye na-ete elu. Laa azụ gị tọnụọ. Were reverse bịa. Laa azụ tọnụọ Chineke agbaghị ọkụ were reverse. Onye ote elu. Onye ụkwụ mango. Ịghọgburu onwe gị na gova. Elee ihe iji yiri panta atọ? Elee ihe iji yiri panta atọ? Ọ naanị otu ka m yi, naanị nke na anọ m na yard. Iyi wichi naanị. Naanị otu a ka m yi. Onweghị ihe iyi n'ime. Mba, anọ m na yard, onye m na-eji anọ n'ụlọ. Were fọnụ gị. Aha gị? Cynthia Mesoma Obi. Dị afọ ole? Adị 27. Ha? 27. Ị mụọla nwa n'ụlọ? Mba. Ịlụgoole di? Nne gị na nna gị ha dị ndụ? Na-ekwu okwu ka m naanị ihe ị na-ekwu. Nne m na nna m dị ndụ. Shịkọ na-eme gị? Mba. Ọrịa ọkụkọ ọ dị gị? Mba, ana m arịa ọrịa ọkụkọ. Ọrịa ewu? Mba. Ọrịa onye iberibe? Ọrịa ọnụ mgbakasị? Ọnụ mgbakasị? Mba, ana m arịa. Ise? Mba. Ụmụnne gị ọ dị ole? I dị 8. Otele Rosanna. Nne gị mụrụ? Onwe onye na-eji aṅụ goof na famili unu? Mba. I dị 10 abụọ anwụọ ọfọ 8. Community family. Ọnwa eru na were mmadụ abụọ. Pago ji aṅụ goof? Mba. Ndo ihe ọgbala mpaghara akantị mbụ? Agbagbuola ya nara ya fon ya. Agbala ya akantị n'anya nara ya fon ya. Pago nwere ntị ike ugbu a.
Mba onwe ntị ike, but before ka ikwu okwu ịbịa na ntị ikwuo ya mpa ọnụ gị. Okay. Family of ndị onye ohi gbapụrụ ntị. Ima ajụjụ na-ajụ. I chop that touch here. I chop that touch here. Don't joke with what you are telling me. And ịnwa nwa bụ mpago ebubo. Ịnwa nwa bụ mpago ebubo Chineke agba gị ọkụ. Ebuga m ya ebubo. Achịga m ọchị. Nye m ji na-ajụ ihe a ka ọ ghara inweta di ga-alụ gị echi na the man ọbịa ya na-ekwuru mpago okwu. Mpago aga na-anụ ya. The man abịa hụ nwazi ya sị egwa ya akwa. Otu ikwuru ya na mpago a na-abịa eti ya mpa before ya anọ ihe a na-ekwu. Ọ ka mma. Nwaja ya ogbi nọ na ime mpaghị nọ na family unu ịla ntị ike. Don't joke with me. Mbe joke ka ma onye mega ya. Family of mpa nwaja ogbi nwaja ya ntị ike baya aka ntị ndị ohi gbara agba na family. Mpago je nwe ihe ọdịdọ. Mba. What of mmago je nwe ihe ọdịdọ. Mba. Onwe onye ibi nọ na family ibi. Onye ibi. Mmụọ onye ọwụla mere gị soro ya aga ma ọ nọ gị n'ime. Mba. Oke Otele ọ dị gị? Mba. Ị eri ọrụ na nrọ? Ọ na n'otu ofu mgbere ka m rigoro na nrọ. Okay. Onye tara ọwụ dị mkpa ka ọwụ nwa okorobịa. Nwa okorobịa ọ mara mma. Ọ mara mma. Ọ ya yipụrụ gị pant ka ọ gị yipụrụ onwe gị? Ọ ya ji aka ya yipụ m pant. Na nrọ ahụ. Otele. Dịgị ọrụ. Mana mmadụ mana mmụọ. Otele ndị mmụọ nwe na ndị mmadụ. Mmadụ ole takwara n'ọnụ gị n'ime mmadụ? Mmadụ 4. Mmadụ 4. Tụrụ onye nke nrọ ahụ ya wụ 5. Otele. Ndị mmadụ anọtarala na mmadụ. Otu onye mmụọ ata na mmụọ. Ata gị n'anyụ? Ee, m na-anyụ. Ị marala nri echi? Ee. Ajị ọ na-anọ gị n'Otele ka a na-akpụ ya akpụ? M na-akpụ ya akpụ low cut. Ị na-akpụcha ha niile ọ pọnk? M na-akpụcha anyị m na-enye ya low cut. Ya wụnụ pọnk. Pọnk na Ajị Otele. Ebere gị ugwu? Ee, ebere, but enwere nke ebefọtụrụ nga ahụ. N'elu ya ka ọ n'ala ya? N'elu ya ka ọ nọ, n'elu ya ebe a. Dewe kamera gị tụọ ya aka. Ebe a, n'elu ebe a ka ọ nọ, n'elu ebe a. Okay. Etiti akụkụ elu otubulu afọ ugwu anyị befọtụrụ nọ. Ị ga-enye elodi mkpa ị na-eti? Nchenye ọ bụrụ na aha onye awa Emeka na-eti Emeka gbuwe m, Emeka gbuwe m, gbuwe m, gbuwe m. Okay. Emeka gbuo m, gbuwe m, gbuwe m, gbuwe m, gbuwe m. Genotype gị? AA. Blood group gị? O plus. Congrats. Ị hụrụ otu isi kọpọt ụmụ gị mbara gị mba? Bụ eze gị? Kpọọ phone number gị.
070 40 84 26 30. I know me here. 070 40 84 26 30. Okay, organ and phone. Don't go and visit. Let the man order serious. Ya bia hunne na na. Kebishna no yerai. Imo State. Kebishna no yerai. Imo. Bishop. Yon boge bianca. Eh? Yon boge bianca kasem ezaga kwe moda. Yon boge bianca. And if you go Queen more than your page before. In a main home. Bahu. Mba. I chom that touch. It was single mother ke were retired single mother, not tired. Mba. Ilu beti. Mba. Emu benwa. Amukumu. Okay. Mani wala mrengada abani wa podum. Yes. Okay, no to that girl shibia ogbasumiwe apara me mbaya apuchi wa your mental view fuma. Okay, hono ya. Afu kwa mi ajo so. Ida so bia. Oh yeah, the way phone na like it you to care lazo. Kwa bi ni do phone na kita. Kan chogo dun. Hey, Bishop, mo kwa bi ni do phone now. Bakọ onwekwa ebe nye edowe the phone. Ndị apụwa ibe. Hold on. Bakọ. Yes. Enya sit up there. Dema wa kwa ka wo be sheet ka wo towel. Ya we hin e ya afaf. Mba anọ m n'ụlọ na ajọ so m relax ya. Tono. Bia mago jere la ake. Mba. Mba. Ele heme no ko je jige kpiri de ebe ihu na acha wa. Background. Ya we. Grace. Yes, focus. The way phone nota is like Grace. Igbo gi yes him Grace. Hey, Quincy. Afa kamo Boluchi. Oluchi onya. Oluchi Joseph. Iwonya ebe. Onya Anambra. Ebe na Anambra. Nnewi. Ebe na Nnewi. Aminchi. Ebe na Aminchi. Eziama. Mnege na nna ga dị ndụ. Nna mangu. Ewu, nna ga nwụọ na. Ndo nna. Gịnị gburu nna gị? Ọ yara ahụ. Ndo nna ọkara nka nwụọ ka ọ nwụrụ premature. Ọ gbagonitetụrụ. Afọ ole ka nna gị dị nwụọ? 70. Ọnwụ ndị Bible ka nna family ahụ.
Nega loariti. Mba. Munega diole. Eto. Mwe moro. Akwụrụ ụgwọ isi gị ga-amụọ ya ka ọ akwụ ụgwọ isi gị. Akwụrụ ụgwọ isi. Ka eme ni nọọsụ na-adị. Enyere m breakfast. Ka ihe mere na nọ na dị ga-esi enyere gị breakfast. Nwere just na esemokwu anyị nwere misunderstanding. Ga-ekpara ifu gị lawa. Mba, akwa m ibu m now. No, all the other way round. The other way around ya wụ gịnị? Ya nwakwara ibu ya naba. Ya hafụrụ gị ụlọ paakị ala. Ọgbanje ọ dị gị? Mba. Nwa agbọghọbịa nwoke na-ahafụrụ ụlọ ala. Ị ji anọ na nrọ gị nọrọ na nrọ gị tete nọ na gị na-eme ụta. Nye dị ụta emebeghị mbụ. Mba. Nwa ole ka iji? Ofu. Nwoke ka nwaanyị? Nwaanyị. Ị lụọla ọgụ mgbe akọ gị aka ntị? Ele ntị akụrụ ya? Ha na-abụ. Agbọghọbịa esuwarala Otele ntị mbụ. Ka ebe isi na-anọnyere anyị? Esi m Germany. Ị ji eri ọrụ na nrọ? Esi gịnị? Ị ji eri ọrụ na nrọ gị na nwoke ọ na-ata na nrọ? Okay, mba o. Onye mụrụ nwa ọwụ nwaanyị ka ọ nwoke? Nwoke. Ị ji eme nwaanyị na nwaanyị? Mba. Ị nwere vibrator? Mba. Ị ji agba akwụla? Mba. Otele gị o ji eshi ushi? Mba. Ị ji eghewe ọnụ oghe ehi ụra? Sometimes. Gosi m otu isi eghewe ọnụ oghe ya. Gaa na bed, tinara na bed, gosi m otu isi eghewe ọnụ oghe ehi ụra. Okay. We can no time. Okay. That's all. My boy. Na na-emechi ọ na-emechi ehi ụra. Nwoke taa ga-eji anyụ. Ị ga-eti mkpu anyụ ka iji vibrate anyụ. Mba o, no vibration. Ọ ya tinara gosi m the vibration otu ị na-eche eme. Eish. Were phone out on get away. Guys, go some distance. Can I make onye akwụkwọ ụdọga? Me utu a. Ke kwan ki yesi we fia. Ana ma here vibrate me. Okay. Onyonyo akwụkwọ onyonyo. Genotype okay? Blood group okay? O positive. Congrats. Phone number again. 070 63 59 4369. E wuru nwoke nọ nga gị meet kwe ye ọ ga-enyo mewekwe like this. Make a shot in a distance.
make a passion in this time because Abaka more wakuku. I japa some more perege, Amaka more wakuku. Good afternoon, Bishop. I don't that taco shares. Tom taco shares. Yes, sir. Our camera and I keep you talking last one. Okay. The one yana window. Done. Let me buy a cake, Pajikara. I think that Tom that touch here. Yes, sir. Let you to the coat. Mba o efeyi. Oh, wait, yeah. Wait, Anna count. Mba o wait, o nwa nke ka lekwe ya. Commissioner Naira. Lagos State. Banyoka Hebere on, Banyoka, he may well a sabri. Banyoka Hebere on, a cold ring light, I Hebere on. Tagagi red. Amanyola mia. Then again, I'm into solar cells. Nere mmadụ afia solar. It therefore, I'm 23. the more long one. Mba. You love biology. Mba. Negla Naga had endo. Mba, sir. Deriano Naro. Mba. Emirashi. Ọfụma. Gino Yebi. Mụ na nwanne m nwanyị, my cousin sister. Nwanne m ọmị m, nwa ya nwanyị. No yara na family negi mon naga. Mba. Molly. Mwoko letra lage. Mmadụ abụọ. Ijanyo. Ọfụma. Again, you know the queenette. Oluchukwu nye m ya daddy. Ọ mkpu nneti. Oluchukwu nye m ya. Congrats, pardon bag. Mba Bishop, anụ m akpọ nọmba ọmụ ka mmadụ chọrọ ime scam. Okay. Yes, I remember now. Apple cook now. I like your t-shirt. They careful is better. Yes, sir. Oh, na man ebela before self. Ngare bugo tegeli. Bishop, good afternoon, sir. I drop that touch from you. I try me. Okay, sir. Okay, sir. I come here now. Just don't know to now. Okay, sir. Can the deeper life bianga biata kushikira meza. Wamboge bianga. Yes, sir. Kembu Nabia. Come on, how I back up at you quadrum. Yes, sir. Sarage, Esh, and I salam na name Konyejibo Madana. Sarage na, just one bishop, Brange Maga Yesha. You won't go to the Yesha. It just always you mad. Branga Beshagam, Yesha.
The way for na like bilia to laso. Night. Heki ye wo gonna wo akweji abakarat ka gana. No, oh, night. Aqua. Oh, jacket, night. You are come no. La na so for market on what like abagoko. Ijere mkpụrụ osisi. Baza. Elekwa nga ara gị nọ. Nenga. Mbere oke chinyere. Yes! Damn you! Pegi aka. Chineke agbago ọkọ. Na-egosi gị ya na. Igosi onye. Ismele nga ọ nọ. Arumu primary school here. Get where did I find in a bit me no Chineke agbago ọkọ. That was a phone, okay? The record of the Abiashim. Aha, Ijeọma. Ijeọma ya. Ọgụ egbu. Ịdị afọ ole? 40 years. Tele Rosanna. Ịgbọọla m wele ọla ji? Agabuola m di. Amụtala m ụmụ abụọ. Retired but not tired. Single mother. How many years of marriage? My first son is 16. How many years of marriage? Give one first son, okay? If we want to go, a woman work every day. How long? Kitty who Johnny me? Eh? Kitty who Johnny me? How many years of marriage came or gave upon a marriage? Okay. 5 years. Give him an age upon a marriage. All the violence, all the ihe. Retired single but not tired mother. Ele him no gay oja kwage. Ele him reji kwage. Ọgwụ ihe mere obere ihe obido kụwa gị ihe ya chọọ iju gị ihe ya ọkụwa gị ihe. Onwe ihe mere ya. Nwe him mere akwage. Ịlụrụ n'onye ara. Ị gara aga mabụrụ onye ara asị di. Mgbe alụga gị jụọ ajụjụ. Mgbe adị m n'ụmụaka ama m ihe m chọrọ. Ọ nụrụ mgbe m alụga gị parents gị agị ajụ ese onye alụga. Ịdị afọ ole lụọ di a? Ndị 21. Ese wo ụmụaka enwe ema ihe chọrọ. 21 years etawabe nwoke. Ife alụọ gị wo virgin ya alụọ gị. Yes. Alụrụ gị as a virgin. Yes. Onye ebe? Onye Anambra State, Nnewi. Ebe na Nnewi. Otolo. Ebe na Otolo. Ụmụenem. Ebe na Ụmụenem. Ọgwụla. Ọ otu a ka esi akpọ ya. Ele ihe eji vula agha wa akpa ka wo keke. Mụaji aka m laa. Onwe ya vunara m. Mụaji aka m laa. Ka eme na ebe mọlụ ma bụ ka eme na iji chọrọ ịlụ arịkwa di na ebe ịla ala. Achọrọ m ide eme mgbagharị. Awụ m onye mgbagharị. So achọrọ m inwe my own man. Your own man. Kebi si na anọ nyere anyị. Lagos. Gịnị ka ị na-arụ? M na-azụ ahịa. Ahịa gịnị? Foodstuffs and provision. Nwaanyị ihe nri.
na ma Lagos. Akwụkwọ oji adọ gị. Mba o. Enwere onye nọ na family di gị ma ọ family gị akwụkwọ na-adọ? Mba. Nne gị na nna gị ha ka dị ndụ? Yes. Mpaghọ onye ara? Mba o. Ị gbaala akwụla mbụ? Mba. Ụkwụ ike ọ ghaala gị? Mba. Otele ego jee shushi? Mba o. Ị ji agha onwe gị aka eshi n'imi? Mba. Kemgbe ahụ pụrụ na dị ndị ọzọ nwere onye ọzọ taga gị? Mba o. Kemgbe pụtara na dị nwebe nwoke tarala gị ruo na? Mba. Onye m jicha ọ dị. Return ole gị isi ya akwụrụ? Yes. Ọ fụrụ aka anyị return. Okwe ewere ya beta anyị wegala ya. Five years na enwebe nwoke ọzọ tarala gị kemgbe ahụ pụrụ na di. Ke ka isi edighi ekwenu ma ọgụ maga? Ana m etige mkpu because adị m happy na that marriage. Asị m ke ka isi anyụgha kemgbe ị pụrụ na marriage ahụ? Okay, ọnwụkwa otu m si anyụgha o. M na-edi ya ọ mgbe m nọ na ovulation ka ọ na-agụ mbet m nọ na-edi ya. Otele na-agụ ya ma ọ nọrọ na ovum time. Dị chọrọ ele ebe ọ ga-esi Nigeria kọwa abroad? Abroad mara ka mma bet ọwụ Nigeria ọ dị capable fine. Ọ ya wuru ezigbo mmadụ. Damn you. Abịa jaja anya. Brother mama. Enwere nwanne gị na abroad? Enwere nwanne mpa gị na abroad? Yes. Why say ha kpọfe gị gị bịa nga bịa achọghị eme gị interview dị gị gwa ma abroad ma Chineke akpọghị ọkụ. Money Miss Road. Ị chọrọ ego ma gị, ị chọrọ iso yi gị akụghị mkpụrụ. Braga bịa gwa ma abroad nọ. Retired but not tired. Itumela abroad. Ifele na ọ ga-agwụ gị chọrọ ifele elu. Chọrọ ifele elu. Iji aṅa mụ? Mba. Nke di m ka m na-aṅụ mgbe a beta ọ na-azụ m anya. Iji anyụ ma emewe gị? Anyụ. Elo dị mkpa ị na-eti? Anụ m eti mkpu, onye m nọ na-agwa gị anụ m eti mkpu. Iji ekwetiri? Because anụ m adị happy. A na-ata gị na-adị happy? Obi m anọzi ebe a mgbe ahụ. Otele ataga na anyụ maka na obi ya afụọla n'ebe di ya nọ. Otele tigbuo zọgbuo by fire by force. Ị ga-enye tụrụrị m ya. Ị ga-abọghị dinara wete mba bọghị enye ya just like that. Okay. Genotype gị? AA. Blood group gị? O positive. Nwoke kpọọ gị na phone agakwala aga meet nwoke ahụ. Onye a dị ready for marriage. Ya ga n'ụlọ nne gị na nna gị ga meet ya. Kwe na ihe nna gwa gị. Call your phone number. Congrats. 080-341-66525. Buru n'obi na nke ọ bụla ị na-like
block ya nye also kwa ga fekere maka ịhụ $100 $200. Some of them ga kweji international number wokwa abroad ka ha no in ha equal abroad na ele emegi ga were akpịrị ogologo ka ịgawa abroad. They were stupid. Adekwala stupid to anybody. Jay, what's that?